ndị na-esoyela anyị ekene m unu asị m nke onye chiri ya zelu aka mbụ onye nke gị maazị Onyekachukwu ewu ihe nji maka ya bịa ine anya n'ihe onyonyo anyị taa ifu nwanne anyị nwoke pikcha ya dị ebe a na-akpọ Okwuluora onye ifuru ewere isi na abụrụ onye ifuru ọbụrụ na ọka ege ara ọbụrụ na ọ na chi ya kacha mma ọbụrụ na ọ ya kacha bụrụ ezigbo mmadụ ọbụrụkwa nnọọ na ochi na famili ndị were ego wee pụta bụ ihe mere o ji eme ka o si eme mana akara aka oye na-edu ya onye ọbụla gbaa mbọ mara ihe o ji maka ya bịa ụwa na iwere ego ma ọ na iweghị ego abụghị ya bụ excuse na ịma nyewuru mmadụ aka ọ bụrụ ya bụ reason na ịma mbiwe ezigbo ndụ ọ bụrụ na ịghọta ihe anyị ji maka ya wee bịa ụwa anyị ga-eme mekarịa ivi nwanne anyị nwoke anụma bụ Okwuluora because ọ bụrụ ọsọsọ ụdị nke ọ na-eme bụ dị onye iwe mmadụ ga-echi wee reach out ma ọ rụọ ọrụ Chukwu ụzọ aka ga-echi wee rụọ ọrụ dị iche iche ọ karị kama na ị ga-etuku ụkwụ ana gbakọ onwe gị ọnụ jụọ chi gị ihe iji maka ya wee bịa ụwa then the most of it all bụ ịdị positive in life wee ezigbo obi n'ebe mmadụ ibe gị nọ lekene ka Okwuluora si na-eme na-azọpụta ndị mmadụ ọ bụghịkwa na ọ na-ege ya karịa ọ na-etinyekwe nke ya mana duto ndị mmadụ furu ụdị obi o ji wee na-eme ya ha sinsi ọ dị a na-agbatarị ọsọ enyemaka ọ na-eto ọsọ ka kwuo ya n'ọkọ ya kwụ ya n'ọkọ ya ha chajiwe na ihe o mere oke jakota si na ya nọ ego bajakete na akaụntụ ya na-abata na akaụntụ ya sị ọ ndị mmụọ na-akwụnye ego a ka ezi ihe na-eme ọ tịrị akpọghị ya na fon na-asị ya na afụkwa alat ka o si m ya Okwuluora pụta nnọọ tisi biko na oke jakota bụ legend wee tinye egwu okwu maka njedebe ije ụwa kwụnye niile ọgụ na onye nwere ụdị talentị ekwesịghị ịnọ n'ọnọdụ a na owe ozugbo ka ọ rịọ oke jakota onye ọbụla gbakọtazi ya azụ wee sị na ya chọrọ ka a baa ya ọgaranya na ya chọrọ ka eme gosi ya na ọ bụ onye Igbo na ndị Igbo hụrụ ya n'anya ewee bido obere 50,000 10,000 1,000 2,000 100,000 500,000 nke bụ na oke jakota pụta sị na ya bụzi milonia wee na-ekene ndị mmadụ a ga-ekwu maka ndị ahụ na-aya ọ napụtago ndị na-ejeche sọjiri ma ndị a na-ebupụ outside ma ndị were tumọ ma ndị n'ụdị ọbụla ọya dị iche iche ndị mmadụ na-ewepụ ụdị hope na a ga-agwọwu mana Okwuluora ga-ọfụ gị o metụ ya n'obi ọpụta yọkwa ndị mmadụ amanyere aka wee deliver wee na-asị n'ime anyị na onwe anyị n'ime ezinụlọ anyị dị iche iche n'ime organizations niile dị iche iche n'ime ụlọ ụka anyị ebe anyị na worship so many places n'ime ebe anyị na-eme business ka anyị na-erike n'ahịa fụ ndị o were ka o si wee dịrị ha ọ bụrụ iwu bụ na ị ga-emewe ka Okwuluora ọ bụrụ iwu bụ na ị ga-ebutewe ego mana o were little things little helps ị ga-enyere mmadụ onye nwatakịrị ahụ nọ n'ogbe unu ịfụ na o were ihe ọ na-aya ọ na-eje ọ na-ete ụkwụ ọ na-eje ọ na-ete ụkwụ ife ihe za ya n'ụkwụ koro eko kpọkene ya jụọ o nwere ike ọ bụrụ ihe ọ ga-aba akpọji aja ọsọ ebe a na-awa ọkpụkpụ ebe a na-awa ndụ ma ụmụ ihe obere ọpreshọn eme ya owere owu ya nwoke ahụ ịfụ nọ na streeti n'ahịa ahụ kpọkene ya dị little one ị ga-emewu jegoro nna jee tiriti owe gị nne jee tiriti owe gị o nwere ike ọma kọst gị mọch o nwere ike ọ bụrụ do n'ahịa iche na ọ ga-akọst gị ka ọ ga-akọst gị e nwekwe n'ike iwetawe onye iji ihe ọfrensị gị biko na achọrọ m ka emerụọ ya ihe a anyị chi ụta mewe ụwa ga na-adị mma and a ga-anapụta ndị mma maka ma nghọta ihe imerụ mmadụ na-abụrụ mgbe ị ga-anọ na that level iwe experience pains ịghọta ihe ọ bụ na mmadụ napụtara gị na pains ụfọdụ ka depression na-achọ igbu ụfọdụ ga-anụrụ na ọ na-adịzi aka ọha wụọ mana little tin ahụ iji ọsọ yio ya nwere ike ijekwa ya ndụ ọma dịkwa ndụ dị ogologo ndụ ọzọ a wee na-asị ka anyị ka matakwanụ na ọkwa ka onye si eme ka ekwesị akpa ya maka na ọ da adịgide ịnọ ọfụma taa iwekwere ike na ọzọ ọfụma echi
enwere ike tata ị nọghị ọfụma, mana little thing na ị ga-emewuru mmadụ ị na-eme ya, enwekwa ike tumoro Chukwu ebunye gị elu bugote gị ebe ọ dị ukwuu, iwe ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche, ka nyewe n'onwe anyị aka hụ onwe anyị n'anya. Udo dịkwara onye ọbụla chọrọ udo.